Mwambe isini batonye. Mwambe isini batonye. Nasimani ya chebeni chebeni. Odeka sina patameni. Nasimani ya chebeni chebeni. Odeka sina patameni. Abweni kabisi oche. Abweni kabisi oche. Enyi na-aga na iso n'azụ. Enyi na-aga na iso n'azụ. Na-asị ma anyị na-adụbe enyi chebe enyi. Ọ dịka sị na-abata m enyi. Na-asị ma anyị na-adụbe enyi chebe enyi. Ọ dịka sị na-abata m enyi. Akwa enyi ga-abụ isi oche. Akwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na iso n'azụ. Enyi na-aga na iso n'azụ. Gbọgbọgbọngọ. Gbọgbọgbọngọ. Kaba kparịsịsị onye bụ nkata mbe n'ihu. Gbọgbọgbọngọ. Mbe wee naba. Gbọgbọgbọngọ. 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 Wee je ga-agwa eze. Gbọgbọgbọngọ. Si anyị mbọsị ya ga-abịa okwu ada ya. Gbọgbọgbọngọ. Ese wee si anyị ndị ibe abịa kwụ. Gbọgbọgbọngọ. Ọsị anyị ekwusikwanye ike nke rapụ. Gbọgbọgbọngọ. Ya abịazịa ife ya ọfụ. Gbọgbọgbọngọ. Owelu. Gbọgbọgbọngọ. Ka chi mbọsị ya lụziela. Gbọgbọgbọngọ. Gbọgbọgbọngọ. Mbe bụ jekwuru enyi. Gbọgbọgbọngọ. Tupu o jee na-akpa enyi, chi agbagolitasi igo. Gbọgbọgbọngọ. Anwụ ekesibeka ike. Gbọgbọgbọngọ. Enyi si ya mbe ka isi were aja kịta. Gbọgbọgbọngọ. Ebe masị na ya ga-abụ isi oche ka ọ ga-abụnye dukwu ọbụ na ya jere ekwenye ihe na-eme. Gbọgbọgbọngọ. Mbe si agba nkịtị na ba ga-ejesi ike. Gbọgbọgbọngọ. Enyi si ya ngwa ya kwado ka majebe ejebe. Otegoli eri ụtụtụ ya isi Gbọgbọgbọngọ. jikparịcha chịchasị ya na-echi ka ọ bịa. Gbọgbọgbọngọ. Mbe si ya na ọ bụrụ n'ije. Gbọgbọgbọngọ. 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 Ka ha na-ejezi n'ụzọ. Ya, ụmụ ibe ekenekwa m ụnụ. Ụmụ ibe ekenekwa m ụnụ na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo. A sị m ka udo dịrị ụnụ ebe ọ bụla nọ n'ụbọchị nkịta dị. Ụmụ ibe na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo. Anyị na-eke na orie, na-eke na afọ, na-eke na nkwọ. Ụmụ ibe a sị m udo dịrị ụnụ. Ihe m chọrọ ibuturu ndị be anyị taa bụ maka ihe gbasara, ọ dị ka ihe a kpọdoro isi na ka m tọnụọ ihe aba ka m tọnụọ kamera ọ kpọdoro isi na so dịka m si wee na-ekwu ọnwụ na o nwere mpụ na-afụ ha anyị na-eme ka m mara maka atọnụrụ ndị kamera atọnụ. Dịka m si wee na-ekwu ihe a bụ akọ Igbo ka asụrụ, Igbo ka asụrụ ụmụ ibe akọ. Nke a bụ uche ndị be anyị na-asị ụnụ nwanne nwekwara akọ na uche. Nke a bụ echiche, nke a bụzi ịba uru ma ịbakwa uru. Ụmụ ibe na-ele anya ihe nji wee tinye egwu a kpọrọ oge a bụ ka esi were onye isi oche. Ihe nji wee tinye egwu a kpọrọ oge a ka esi were onye isi oche bụ maka na ndị be anyị aghọtara ihe na-emenụ. Awụichi na ndị be anyị ghọtara. Ọ bụrụ na ha ghọtara ihe na-emenụ, ọ ga-akara ha mma maka na tata bụ gboo. Taa ugbo ihe unu na-agụ tata a na-akpọ kọmas, ihe unu na-eme a na-akpọ ego. Nekwa ihe ọ bụ
ego unu na-ebugharị taa nekwe ihe ọgụ m ga-agwa unu ka o si wee banye ebe a ndị chenjiri ihe a ha ama ihe ha mere maka ha mara destiny you rule nke nwa na onwe gị na-achị ụwa with destiny and ha chenji ha na ihe a ịghọ onye nkịtị mana nsogbu ị nweziri bụ na iji esoro ha hapụzie ihe a chụbazie ihe ha isi a creation or a new science ha just purposely did it all by mistake maka ha mana they cannot achieve this with you ha agaghị eme nwunye because ngwa represent this thing ha nwa represent the opposite of this thing ihe a bụ ihe unu na-eme n'ụlọ ụka ka ihe na-eje n'ụlọ ụka ime n'anya ụlọ ụka bụ o nwere ihe ndị Igbo na-akpọ ọnwa alọmchi gịnị bụ alọmchi ọ ya ka ndị Igbo na-akpọ ịgọchi ịgọchi wụ chi na-agọrọ maka na ọwụ na ya ọchi crystallize ọwụ na chi gị dị clean ọ ga-connect with the inner soul ọ ya ọ na-agọrọ gị agụgọ because sị na onye enweghị ihe obu enweghị ihe ọ na-akwafu ọ ya ka ndị atọ nụrụ to synagogue ọwụ chi na-agọrọ ọkwụ na-agọchi unu na-ekwu ya everyday aka mụ na ụnụ amara asụ Igbo unu na-ekwu ya everyday na-agọchi all that thing in the temple ọ ihe a na-eje ebe ahụ eme maka ị na-eje ebe ahụ ime gịnị inweta okwuchukwu gịnị bụ okwuchukwu ọnya bụ akọ bụ okwuchukwu uche bụ ụka ahụ na-eje bụ uche ọkwụ njesie dị ụka enwere ihe na-akpọ harvest and thanksgiving unu na-eme harvest na-ekwe dị harvest ya bụ echiche symbolism ka a na-agba ụnụ ihe a mụrụ na-aghọta ihe a na-akọ ka bụ harvest unu na-eme n'ụlọ ụka unu everyday unu na-eme ka harvest ihe a bụ na nna gị ewere na nna gị na nna anyị ihe mere ebe ahụ ọwụ na imesie dị harvest na-ekwe ụba uru onye nwere ihe a kama na ihe a na-agwa gị bụ symbol nna gị mere destiny but ụba uru anụma ihe o symbolize bụ gold because gold will be the purest element nna gị were gold because for symbolism ihe o ji were represent ya for symbolism for gold so that your mind will be as pure as gold but mba ha change this philosophy turnuzie this education n'ụlọ ụka ebe a na instead of ị na-akọzi akọ ka akọ a na-akọwụrụ higher knowledge ha na-akọrọ ụnụ egbe ama nụ na-eji wee fe the 10% a na-ekwu maka ya bụ the 10% of the gain you gain from here the only 10% of element is gold 90% of nonsense 90% of the element is rubbish 10% is gold ihe ọ na-agwa gị bụ this thing will buy pure gold which is the 10% of the material element you get all these things because ị kọta ya here okwuchukwu mana once you change this okwuchukwu nwanne uche ga-echenji kwenewu once uche gị chenjiri echiche ga-echenji kwenewu nwanne ọkwa onye nkịtị ka ị na-ahụ onye nkịtị ka ije ka ịhụ n'anya that is where everything spoil once they change the educational system echenji go your mind ma ị chọrọ ma ị chọrọ because ị ga-aga this process ị gasị ebe a result ị ga-enweta bụ ihe because mmiri si na n'isi wee gbarụọ that's why nji abụrụ na-esozi na ha don't follow them hapụ ha change this thing your problem is change this akọ into what you know about the universe once you change the echiche ndị mmadụ uche ndị mmadụ ga-echenji once uche ha chenjiri echiche ha echenjiri once echiche ha chenjiri this is the benefit ebe uru mmadụ asị gị ebe uru man ihe of science pure natural principle ọ bụrụ about the possible or not possible this is how life work ihe na-eme today because e change this thing tinye gị na school n'ụlọ akwụkwọ ebe a na-agụ rubbish igosia rubbish ime rubbish imesia rubbish ime master ime rubbish imesia master rubbish it's abụ ha na-agbara ha boy odibo with paper money this is the value moral highest moral order they change it into paper nonsense why na he use for gold even you check n'ụlọ ụka ahụ na-egedi sef unu ga-afụrụ watch ya movie one of those movie ndị Jesus ahụ na-eme o nwere mgbe ọ ga n'ụlọ ụka fụ na ha eji hos gold eme ego no silver inwe ihe o mere ọkwafusie datin ọkwafusie ya because ọ kpọrọ ya corruption because I corrupt to go the gold into silver that means there is a problem
agwachara unu everything everybody say every religion says it because ha ma na onwe ha bụ ndị ụka makwana nwanne o ritere everybody God bụ ọgụrụ anyị ka ha mma we are better than these people because their children have this more knowledge of this you have it so you bet ihe mere bụ na you get it wrong iji esorozie ha na that their new educational system they create that the new commerce job creation job money exchange value isoroziri however na akụkọ hapụzie nka you can lead with this one day you lead because if you have this thing you can create this thing if you want ma ọ bụrụ na ị nwere ya ụlọ ụka unu na-eje eje is nothing but a shrine bụ ebe a na-eje enweta akọ na uche higher knowledge that is why eji wee sị na osu bi na shrine osu bụ gịnị enwere osu ịtọ osu ji osu ala na osu agwụ osu ji bụ man servant daka ha ji wee mee man servant because these things are symbols here are symbols but you don't see osu ji bụ man servant ọ ya bụ ohu osu ala bụ seminarian na afọ dị seminarian na afọ ya bụ osu ala that these people copy everything but we still have it IG the priest ahụrụ na afọ ozi ya bụ osu abụ because ọ nyanwa bụ the purifier nyanwa bụ the purifier that is what they say na ha bi n'ime ọhịa na ha bi na shrine no these things are simple there is no one single just mystic in this thing no they are natural principle ọ bụrụ about mystic enweghị ihe gbasara mystic n'Igbo culture ihe ahụ this thing ka nna gwụrụ not about osu not about ohu not about shrine because if you go to shrine ha the two things there the artifact unu kpọrọ arụsị then alọchi nkụ na akpa alọmchi I'm not inventing anything here ọ dị je unu na-eme everyday bụrụ ọkụkọ na-egbu alọmchi mana asị ka akọwara gị ihe ị na-eme ịchụ alọmchi aha bụ na ọ bụ nyanwa bụ the shrine ahụrụ na akpọ shrine is nothing but ụka agọrọchi ebe a na-agọrọchi iji ebe ahụ mmadụ mee gị ihe ọjọọ kwa ị na-asị gị eto ya na arụsị because ị maha na ọmiti ka a na-ekwu okwu ikpe ire ọ na-eme itinye nri n'ọnụ gị ọ bụrụ na ire ga-ala ike ya ịma ihe asọ gị ga-eme asọ ga-abụpụ ya ọ gaghị eti because asọ bụ dị moto onye nwa bụ dị tin na-ebu dị nri buda ya n'eluigwe n'ime afọ gị n'ụlọ nke chukwu gị according to the philosophy of the mind development ọnwụ na asọ aha ebughị ihe ọ ga-abụpụ ya abụpụ ihe na-ekpe n'ire bụ ikpe ị na-you are complaining ọ dị ka mmadụ ije na nke lawyer na nke na kọtụ je gbaa mmadụ akwụkwọ you are learning a complaint against Ifeanyị ma Emeka mana nwanne ọnwụ na asọ mmiri gị ahụ asọ ọ dịrị asọ na ọ gaghị ebu dị nri it will reject the food that means ihe ọ bụla ị na-ekwu is waste that's why your prayer should not be answered that is simple truth ọ bụrụ about ihe you are laying a complaint mana a sị na onye ka aka esi ekwu ya ekwu o ji ncha asa arụ mara onwe ya onye na-ejekwe ndị chọrọ enweghị ihe obu maka ọ bụrụ na iburu ihe bịa nwanne ọ gaghị ikpe ire natural law gwara gị na before food will pass here the tongue must test ire ga-etest ya ikpe ire ị na-ekpe ire you are judging ị na-judge that na yes ihe ị na-ekwu bụ eziokwu because we don't have proper information that's why they emegiri ka ị ga-esi na atụgide nwanne gị asị why you know na agwara gị natural laws told you that na ire gị go test the food first before you eat it why then you will do ibi mana this thing ọ bụrụ eziokwu then why do you say it ị na-ekpe ekpere everyday gịnị ka ị na-ekpe ekpere ị na-ekpe ka Chukwu nye gị ego o make no sense ị na-ekpe ekpere ka Chukwu gbuo Ifeanyị o make no sense ma ọ bụrụ na enweghị ihe mere Ifeanyị eme gị ihe ọjọọ then anything ọ bụla i kwuru about Ifeanyị will automatically work it's automatic because you are the n'ime gị the energy is moving you are the everything moving ọ bụ ngoma Igbo abụrụ ndị ojii ọbụla Igbo is the people they are farmers Igbo mean farmer the cultivators
the rescuer. Bụrụ ndị ojii ọbụla nwere ndị ha bụ ihe a bụ ndị Afrịka ndị isi ojii just fụ na ndị mmadụ na-ata ahụhụ, they begin to suffer themselves, they crush themselves to zero, begin afresh, map out a land as Igbo land to cure people. They are rescuer. Mmadụ n'ọnụ Igbo pụtara life guide. Na agwụ na ya bụ the highest secret ever hidden in Igbo land. Life guide, ọ bụrụ beauty. Life guide ka ihe a na-arụ ndị a n'elu mmiri na-eri ndị mmadụ, ha na-rescue ha. They use ha na-eyuzu anụmanụ bụ gịnị? Anụmanụ bụ gịnị? Fuel to fuel the sheep for food. Anụmanụ for food. To fuel the sheep, gịnị with sheep? The body. The body with the sheep. The life vest bụ the omenala. With the knowledge that program you for the rescuer. That is why they may have for free of charge. That's why we don't ask you anything, because I might hide them off above. We know exactly what we are doing, because the rescuer, for you to be justified, onye ka o ji eme a na-akpọ ara ahụ nwatakịrị na-aṅụ ma amụọ ya na-akpọ ya ara. Enwere ndị na-akpọ ya ala. Ihe eji akpọ ya ara bụ na the upper lower of the earth, upper or lower of the earth, onye ọwụfụ food, onye produce food unu na-eri, ndị unu na-eri ala, onye ka na-akpọ ala, onye ọpa onye ka o ji eme n'ala Igbo ịrụ ala achụọ gị ọsọ, achụpụ gị n'ihu. Why? Because you don't build land, you cultivate land, you constitute or cultivate land, you constitute it, you don't build it, because you don't elevate, you don't elevate ihe ọjọọ. That is why once you elevate ala, allow ihe ọjọọ, then tabo gị na ọfụ. Onye ka eji na mmadụ rụrụ ala, ịrụ ala. That is why do you build something that is not been constructed? Iwu, ị ga-ewu ya ewu na, you must construct it. Iwu ye, then you can build it. Mụ na anaghị anụ n'Igbo better. That is why ihe niile anyị na-eme, nwere onye na-eme anyị ya. Nwanne, ọ bụrụ na ikpuru isi na ha afụ ụzọ, ị ga-asọgide isi until you be used to blindness. Ị ga-asọgide isi wee used to blindness. So isi ka anyị na-asọ, so that we can become used to life we live, because we have gone away. Anyị apụgo na line. A sị na ngwere hapụ ukwu isi aka akpara ya. Ngwere hapụ ukwu isi aka akpara ya. Ngwere hapụrụ ukwu isi nna aka akpara ya. Ohu, onye bụ ohu. Ya symbolism, they are symbols. Ngwere hapụrụ ukwu osisi aka akpara ya, onye bụ ohu a na-ekwu okwu ya. Then ume abịago. Ume bụ onye amụma. Amụma mmiri egbuo. Amụma mmiri egbuo na amụma mmiri mesịa ka ihe na-emenụ mmiri ozuzo. Ọ bụrụ na mmiri zosia, gịnị na-eme? Osu ji abịa. Osu ji bịa. Osu ala abịa. Osu ala wụ dị trainer, ndị na-etren mmadụ etren. Ọ bụ na tren si anyị ya wụ osu agwụ abịazie. Osu agwụ ya wụ mgbanwe. Ụmụ ibe, ihe a bụ ofu, abụọ, atọ, anọ wụ ume. Ọ ya wụ ume onye amụma. Ọ bụ na ume nọsi ya onye amụma, bikos amụma mmiri bụ ha ana mmiri ezo. Ihe ahụ filosofi ọdịnala Igbo. Mmiri mere gịnị? Ọkwa ka asụ John the Baptist bịara mee gịnị? Ka ọ baptizi ya, ọ mụrụ mmadụ na mmiri Chukwu. Mmiri Chukwu na nwanne, kedu ụdị nọnsensị bụ ihe? Unu eche na ndị ichie ga-eme emesịa ihe dị na unu eburu ihe ahụ bụ na-akpagharị n'ala Igbo asị ndị ma ihe ha na-eme. John the Baptist bụ onye amụma, ọ bụghị ume bụ onye amụma.
ụlọ si ume bụ arụsị, ume bụ ume nke a na-ekwugheri. Ume bụ onye amụma. Ihe ọ bụ nothing more nothing else. Amụma mmiri gbuo onwe onye bụ John the Baptist na onwe onye bụ Moses. This is ume bụ Moses. In their book ume bụ Moses. Osuji bụ Joshua. Osuala bụ George. Samuel bụ Osuabu. Ọ bụ ya ka echenjiri afa ya echenji giving from Saul to Samuel. Na menụ. Hi. Shit. Kekere ụdị idebe ihe ya. Ọ sị chere ya na asị ya. Wepụta na isi unu from this nonsense. Wepụta isi gị from this nonsense. Nwanne i were Coca-Cola na mmanụ gbakọ ya ọnụ rie nwụọ ya enwụọ. Everything with energy. You can change energy at any time you want. People don't nonsense. Energy can be changed any moment, anytime. Energy can be changed. Nothing to do with distance. Here our proper philosophy of life. O say Chirain Asia, Chirain will a place you go. Even the mad na bako mbendochie for knowledge where we teach and amend the people. So mad so also nsuala so mad men dear had to mend them. For you had a nothing more, nothing else. Mana unu na amụ na cage chere ife efe baaro. Osizie no we Chirain baaro si eburu na because he toro ochi na ikoro ofugoro mu. All these things are good, but you should know why you do them so that you don't begin to worship them. You should know why you do them. Achọrọ m ka ndị be anyị na-eme ya na-aga ọjị na-eme all those things, but they should know why they do them so that the soul and the spirit ha chọrọ ka ọ dị free. They will be free. But all in our worship, we don't know this thing. You just ịgba mmiri n'okwute ka ị na-eme. Ị na-agba mmiri n'okwute. Because of the reason why this thing was taught at the first place. Ọ bụrụ ihe mere eji wee kụziere gị this thing. This thing is taught because of these four things. Then ọ bụrụ na ihe ọ bụla ị na-eme, o nwere ihe ọ nwere ime with these four things. Then ị dara ya na. Ọ dị ka mmadụ inye gị exam 1000 pages. Ị desia the exam 1000 pages. But ị nwetara single answer. What is the essence? Igburu ọkụkọ nwanne ọkụkọ a na-ekwu bụ ọkụkọ kedu ihe ọkụkọ na-arụ? Ọkụkọ na-akpacha ahịhịa before ọ tụọ ihe. Ọfụ ya bụ osu ji na osu ala. Ọ na-akpachasị afịfịa before ọ tụrụ mmiri. Ọ na-eseparate ocho ya echo. Kedu ihe mere ndị Igbo ji eme eje n'ime ahịa echosi ahịa echo? Ọ ya bụ echiche. Ọ ya bụ exchange. Echo onye ọjọọ gbara na ndị Igbo na-echo anya na tebụl. Go and look. Jụọ ha why ha ji echo datin ha mara. Ọ datin bụ echiche ya o symbolism ka a na-agba gị maka ya. Ịgasị ọrụ weta ha mee harvest. Mesie the harvest ihe wetara ị gaa n'ime ahịa chọọ ya exchange with money. The money mgbe ndị ochie wu gold ka a na-ekwu maka ya ezigbo omume. It's about mind, but we hide the secret in a distance. The information is being hidden in market and all those who try practices ritual animal. This is where the meats are hidden. I tell you, I can't them mad nilo. I say aburu. Odroma. Maka ọbụna m ekwu ihe na ndị mmadụ ga-asị nọ nso onye ochie ọba ihe ọ na-eme. That is why na forced to say this thing na Facebook, the whole world na watch. Now, ndị na isef na fuck up. Ihe a bụ ka esi apụ ndụ. Nwanne abịara maachị ihe ahụ maachị ka abịara. Ị kwesịrị inwe the highest because nwanne ndị Igbo sịrị mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ. The highest knowledge should be hidden here. Na-akọ. Once you give a child the highest knowledge, uche agbanwe, echiche ya agbanwe, omume ya agbanwe. In every aspect, once you apply these four principles, you have the best. You have the best, absolute. But on kaya dịrị otu ahụ. Onye kwurusi ebe onye ọbụla na-akọgịrị. That is simple knowledge. Only five principle of governance ndị Igbo nwere. Ihe a nwa bekee na-eme n'ụlọ ụka ọ ndị Igbo na-eme n'ụlọ ụka sef a na-akpọ body of Christ and the spirit wine. Nri na eze all food nri symbolizes food. This is the body of Christ. The body irie ya na ị ga-adị ndụ. Then eze
symbolizes spirit, because that's why you watch it. Doesn't clean your spirit. Clean your spirit. That's why you win asa eze gị mmiri. Nri, eze nri, body and spirit. Ya ka ndị ụka chara n'ụlọ ụka. Nke a bụ arụ nke a ga-eduru m nye maka ụlọ. Onye nwe kedu ndị ihe eze nri na-eme ọ ndị eze n'ala Igbo ọkwa omenala ka ha na-eme. This is the knowledge that will purify your body. Because why? The blood naturally, ihe ọbara na-eme na ndụ gị bụ n'ime arụ gị bụ ọbara na-clean all the whole element your body don't need. Take them away with carbon dioxide. Ọbara na purify your body, you don't know. That is why you see na nke ọbara ya nke ọgba ndụ ọhụụ dị ebe ebe ka eji agbachapụ njọ. Because naturally blood cleans the body. So eat the flesh, rie arụ ya. Eze nri, nri ọ na Igbo ka na asụ asụ mbọ Igbo nri. Eze nri. So you have mythology, symbolism, symbols. So the ewu a na-ekwu maka ya wụ unconstructed mind should be used to fuel the ship of the rescuer. Only the rescuer, because you must be judged. Ọ bụrụ na enwere ijiri ewu ahụ ị na-egbu were eri nri ka inwe ike ịdị ndụ wee nwee ike ị na-agbapụta ndị mmadụ ndị mmiri na-achị iri, will be judged. Yes. Ọ bụrụ na i use ya for the proper ihe kwesịrị use ya for, because ị need iri eri to be alive. I werezi emebe ihe ọzọ okwu aka gị. Ọkụkọ, ihe a gwara gị bụ ọkụkọ bụ the symbol of ọkụkọ. Enyere gị dị ọkụkọ for a symbol. Enyere gị dị atụrụ, that is ebele aha na-ekwu from mbuni to ascend, to push you from up down. Enyere gị agwọ, ị na-agwọ ajụ, ị na-agwọ ajụ, ịgwọ to cure, symbol of healing. Ịgwọ ọrịa ọya ka ị na-agwọ ajụ wee buru n'isi. Ihe niile adịsị na ọnụ Igbo, ọ bụrụ n'ọnụ Bekee. Pọtụ mba ọ dịrị ọbụla ụtọ ha ka anyị si eme. Ndozi ọdịnala abịago, and ebe a ka anyị nọ nwanne, ebe a ka anyị si eje. These 4 principles. Ihe ọbụla gbasara Igbo ebughị na amụma. And anyị apụgo from ohu. Anyị apụgo from ịtọ, anyị atọpego. Anyị atọpụgo from ịtọ, ndozi ọdịnala apụgo. Mana nua ship ụgbọ nua eburugo anyị pụọ. Ndị Jews ọwụ Moses ka ha pụọ na Egypt, ha na-agazi na desert. Ha na-aga na Red Sea. Red Sea ahụ ọkwa ya bụ mmiri ozuzo a na-ekwu okwu ya. Mana nsogbu adịghị. Nke anyị bụ n'ọnwa agwụ, anyị na-eje n'ọnwa agwụ. Anyị apụgo na atọ baa na anọ n'ume. Anyị ga-esi from ume baa na agwụ. That is the agwụ, the end of the beginning, before ya abazie na cultivation. Anyị apụgo. Onye ọka zikwara obi, egwu ndị akara obi ka anyị na-agba. Ọgwụkwa na ọka ha gị obi ịnọdịdị ya mmiri erie gị. Ụgbọ mmiri ndị ndozi ọdịnala apụgo. Mana echi agbasi ọsọ agụọ maịl si m udo dịkwara ụmụ ibe ka ọ dịrị ụlọ na mma.